Dr. Kate Anolue, Adajelumba Tulu. No. Hey, Adabuzo. Ebu Balango, Divine woman in Ekene Mono. Uncle Chile, Yazelo. Onyunu na no popularly known Auntie Kate. Meonye Numuyana Auntie Kate. I may hope Nandi Monafage Kwoku Abatago. Yabo. Actually introduce her first. But if I actually can go, if I actually go, I'm an young okay. So I gave one kenke and I got plan. We may nukute conference. Ihe men about that now. Ndị Igbo siri esi. Ụmụ nwanyị Igbo siri esi. And anyị nwe omenani. Mana omenani anwa Chinefo ya bụ omenani a na-agbachapụ n'arụ anyị. So if I nesiri anya wee sị na ọ dịkwa mma ka anyị nenekene omenani na eji wee mara ụmụ nwanyị Igbo na mgbe ochie etu o si wee gbalụkọ na mgbe nke anụ anyị nọ na ya wee na-asị traditional Igbo woman versus modern Igbo woman. Before nkwube okwu ka mama ndị woman leader and deputy woman leader Ohaneze mafa abatago. Mrs. Violet Uche Obiora inu ya Onedo Onia Obatago, thank you biko Bobatia. And deputy women leader Barrister Mrs. Nkechi Agubuzo Obatago. yes. Good. Biko kanye pilot okawo onwe biko woman leader Lagos biko Auntie Kate na-ekwu ya woman leader London biko ka iji kene anyị maka na ama na achọ ka akpọbata onye nke na-eso gị maka na onye mụ na ya nwere akụkọ mana achọ ebe ịbụ onye isi ọ na-adị mkpa ka anyị tụpụrụ gị okpu nke gị biko nwanne m no. Nkechi, Violet on ya. I'm testing. I want her to speak. Yeah. Because one them just I when you get support delegate my cousin the woman leader. Yes. In Anolue kita. I know no. I think I can know na bụ Mrs. Chief Violet Uche Obiora onye ejili ọna-edo ụmụ agbala wee malụ itu ọmụ ọna-edo agwa gị na mmadụ agbacha maka na onye kwe ka ọ gbacha ịma na nke ya ebebego nkenke wee sị na m na-ekike ọra bịala ije ụnụ ncha niile kama nwoke ma nwaanyị na-ebe ana m ekene ụnụ na atụmatụ ụnụ dị mma etu unu si zụpụta ife anyị eji wee dozie ala Igbo ka ọ dị mma rinne ụnụ ya na-aga n'iru anyị ya na-ekpe ekpere na-enye ụnụ nkwado na ngụ unu ji eko ama akwanata ụnụ n'aha Jizọs amen. Daalụ rinne. Akpọzie onye na-eso gị ya bụ deputy women leader Barrister Mrs. Nkechi Agubuzo. Okay. Nne biko achọzi m ka nkata mụ na gị were ịkpanụ maka traditional Igbo woman versus modern Igbo woman. Weli ebe anwa. Igbo bụ Igbo. Igbo bụ Igbo. Ohaneze. Ugbu ekele ka m na-enye Igbo bụ Igbo. Ana m ekele unu rinne. Dewo, daalụ. Agụbụzọ Nkechi. Abụ m onye ọka iwu. Ife a na-akpọ m bụ anya fulu ugo ngleba. Ana m ekene ụnụ ncha niile na-asị na okwu anyị kpụ n'ọnụ tata
bụkwa okwu anyị ga-atụle bụ enwere ife dị iche n'ebe traditional Igbo woman nọ na modern Igbo woman. Anyị na-ajụ ya asa ajụjụ ha na-abụ ofu. Anyị na-ajụkwa enwere ife anyị ga-asị gbagwojuru anya n'ebe ha na-abụ nọ. Ọ bụrụ na anyị cheta ka o si dị mgbe tere aka, anyị ga-aghọta na traditional Igbo woman kwetalụ na marriage bụ a union between both families, family nke nwanyị na family nke nwoke. Ha wee bido ihe a na-akpọ marriage. And n'ime marriage ya nwanyị kwetalụ na nwa ha na-abụ mụrụ ọ bụrụ nwa fa na-abụ. Ọnya mere na ana Igbo a na-asị na nwa bụ nwa ọra. Nwa bụ nwa extended family, family nke ndị be nwoke, bụrụkwa family, fụrụkwa nwa ọrụ obodo. Ọ bụrụ na anyị lụta ka o si dị mgbe a nwetara aka, anyị ga-aghọtakwa na enwere ka nwata ga-esi wee mmefe karịa. Ọ bụrụ okwu ọrụ obodo ga-etinye ọnụ na ya wee nye aka wee dọchigha ya azụ, dọchigha ya to ebe esi bido. Enwere ife a na-akpọ family name to be protected. Nwanyị bụ nwanyị kweta na omenala Igbo, kweta na omenala Igbo na-emekwa ya ka o si dị, ka esi wee kụzieli ya, bụ nwanyị anyị na-akpọ the traditional woman. And anyị ghọtakwa ya, anyị aghọta that na the modern Igbo woman nwere different perspective. Nghọta ya bụ na marriage ya bụ marriage ya na nke nwoke sọsọ fa na-abụ a union between the two parties. Ọ dị very legal about it. Ọ dị ka ndị ọcha si wee kọwa ya. Nke anụ nwa abụrụkwa ka anyị nwa si wee ghọta ya. And na ịghọtakwa ya, anyị aghọta na traditional Igbo woman nwere ụdịrị nsọpụrụ ọ na-enye die. Nsọpụrụ a site na ọ chọọ inye nri, ọ chọọ ibunye nri ọ ihe ọṅụṅụ, ọ ga-esekpulu ana si ya nna anyị. Ụtọ marriage ewepụtasị ọfụma. But n'ụnụ ghọta ya, ụnụ afụ that na the modern Igbo woman ọ bụrụ otu a ka o si eme. Anụnụ mana ugwu bụ nkwe. Ọnya mee na nwoke bụ die onye na-anụ ya ga-asị my wife, my mother, the mother of my children. Ụtọ marriage ewepụtasị ọfụma. And achọrọ m ka anyị ghọta that na that traditional modern, traditional Igbo woman na-eme ọfụma. Marriage wee dị protected by culture. Unu ga-afụ that na ọ dị rare, ọ fiala arụ anyị anweta, unu afụ ihe a na-akpọ divorce. Enwero divorce na traditional system. Enwegodo enwe ọ fiala arụ. Ihe o ji wee fie arụ bụ na the leadership is centered on ọkpara. Onye bụ onye toselu na ngwuru nke nwoke. Onye bụ onye nwere ike ịsị na be anyị na a na-achụnaga nwaanyị asị na a ga-akata akwụkwọ ube. Ọ bụrụ dị die onye nwaanyị mejọrọ bụ ndị be die. Ndị be die bụ ndị na-anụ ya. Ihe niile a mee divorce wee fie arụ, separation wee fie arụ. But na the modern Igbo woman believe that na marriage ya na nwoke anụnwa nọ n'ime bụ na ọnya na ya na-abụ mbọsị sọlị ya okolo akpị ya wee pụọ. Ihe anyị na-ayọ ụmụ nwaanyị anyị bụkwa ihe my woman leader ọ na-edo ihe ọ na-akụzili anyị bụ the fact that na anyị adịghị exposed. Anyị ga na-eme otu kwesịrịnụ, anyị ga na-akpa agwa kwesịrịnụ, bụ agwa eji wee malụ ụmụ nwaanyị Igbo. Anyị makwa na based on exposure na the modern woman nwere abilities, o nwere capabilities,
Ọ chọrọ self-fulfillment. Ọ chọrọ self-expression. Ọ chọrọ independence. But na anyị ga-ekweta na o nwere usoro. Anyị ga na-erube isi. Maka na anyị ma that based on the fact that not the exposed, or nwere higher capacity of income earning. Anyị ma na every family needs finance. But na anyị amanji maka na anyị ga-akpata ego wee hapụ ime ihe dịla anyị as ụmụ nwanyị, which is na anyị ga na-erubere ndị dị anyị isi. Anyị rube isi, anyị afụ na marriage anyị ga-adị protected according to the tradition. Ihe anyị na-ekwu n'ụbọchị a bụ na the traditional Igbo woman were more protection in marriage than the modern Igbo woman. Anyị na-asị na lives kita anụwa adigo, there are so many challenges facing us. An hybrid of the two. In Kaimuta from the traditional sense, I think we are now in Kaimuta na the modern sense. It will all make a whole lot of difference. And the difference is for the greater protection of the family unity, our economy, and our social values. Thank you very much. Thank you. Thank you very much, Barrister. If was I get na traditional, unulota mboche, nwoke anofu nwanyị. Oya no ebua me tomo eno. As much as oge nwike we konni. Endikwu anya mgbanwa, nwanyị bụ ka commodity, aya bụ ngwa afia. So, and then the most important thing was that, although na fari nne, fa futalu different anya. Mgbe nke ọbụla olulu ihe nwa ije n'ọkwụnyere die oje n'ọkwụnyere ya ndị fa dị eso okwu nke obele nwaanyị amago na nwaanyị nke bụ ụzọ bụ senior wife oge na-enyere aka na-asọpụrụ ya and ine na ụmụazị anya ụmụazị ogo na ha dị 20 ogo iri na abụọ ịma fanche niile ga-enede nwatakịrị ụmụaka nwa anya so mana iluzie na kịta anụnwa onwere nwaanyị ga-eje nụtasịa tata echi di ya sị na na-eji anụta ọzọ na way impossible anyị emere ya eme so yes, if ọma bụ that ọ go for marriage n'ọsọ nyanwa and that's it and then sụsọ nyanwa ejego akwụkwọ dịka onye barrister si wee kwu o jego akwụkwọ di expose ma that marriage bụ nke a bụ nke anyị nke ụnụ bụ nke ụnụ. So as far as now the concern, onye na die na ụmụ ya. So ebe anwa ka the difference, the difference dị. And then ịbịakwa na onye anwa because no jere akwụkwọ kita anụnwa enwerozi that that gender parity dị no ọ dịrozi is like level and that is why eji ekwu maka gender equality. And that gender equality ozuru ebe niile ozuru ụwa niile and that also na-enye aka afụ na girl child na-eje akwụkwọ because unu lute mgbe anwa ụmụ nwaanyị ara eje akwụkwọ mana kịta anụwa education ije akwụkwọ bụ for everybody and onye jesi akwụkwọ onye nwa ya nwaanyị jere akwụkwọ o jesia ọman like ka ọ nọdụ n'ụlọ ọ ga-ejesi nje mụọ ọrụ and ọ mụsị ọrụ anwa ọ ga-anụta na ọ ga-alike ka ọ nụta ezigbo di and di nwekwara aka ọrụ. And unu na even kita anụwa o nwekwa ụmụ nwoke ndị enwere ezigbote aka ọrụ ụmụ ya fa na-eme alụta ego karịa and fanwa dey prepared ịnọdụ n'ụlọ nedo ụmụazị anya nedo unu anya nyanwa na-alụta mana ife dị mkpa bụ etu ọbụla fasi wee biri ọ bụ na nwaanyị na-alụta karịa nye eme n'isi ike because ife na-adị njọ bụ emesie nwaanyị mụnwa abụ feminist ya bụ a na-ekwu okwu maka ụmụ nwaanyị mgbe niile mana mụnwa chọrọ nwaanyị ga na-emegbu die eme gwada oje kpọọ lọya ị na-eme gwada ọchụpụ die kpọọ ndị uwe ojii ọ dịrọ mma maka na onye mesie anya eto ana kedu maka ụmụaka ahụ amụrụ a na-azụ onye ka ị na-azụzili ụmụazị anwa ifigere ife ị na-akụziri ife nsọpụrụ ị na-akụziri ife ya bụ fa mmegịrịta nụọ nwaanyị nwunye afa chụpụzafa ka ọ nụọ di ha chụpụ difa
So ebe a na-akọ I know ya ka dị enwe ife a na-akpọ domestic violence. Ya, ụmụ nwaanyị be anyị n'ebe anụnwa n'obodo oyibo ebe anụnwa nọ kịta anụnwa. Ụfọdụ fa kịta anụnwa achụpụsịgo difa n'ụlọ. Ọ dịrọ mma, ana m ayọ ụmụ nwaanyị, awụ m female feminist, but ana m ayọ ụmụ nwaanyị na-asịkwanụ fa unu nwee nsogbu, ọ na-aka mma ka a chọtagoro onye bụ onye be anyị nuga trust before jebe n'aka ndị uwe ojii, maka na olu n'aka ndị uwe ojii, ndị social services apụta fa anọkọrọfa ụmụazị anyị nọ na social services erika, maka ifi gịnị na nwoke na nwunye na-anọ ọgụ va n'ezi anya so that ebe anụnwa environment anụnwa adịrọ mma maka ụmụazị anwa wee kpọkọrọ ụmụazị anwa va gbara aka nwa ọ dịrọ mma. So anyị nwere nnukwute oge ikwu maka ya, maka anyị ga-enwe nnukwute conference summit ikwu maka the difference and the enwe advantage nwere disadvantage dị n'ebe tradition anyị dị. Tradition anyị amaka, mana ọ na-adịkwa mma ka ụmụ nwoke na onwefa ghọta na ọ bụrụ na nwunye fa esibefa be nna ya jee lụọ ọrụ, gụọ akwụkwọ, gụsịa akwụkwọ, lụba ọrụ, kwelu nụtụ ya, fana bụ sọpụrụ onwe fa, onwere ka ifeda dị na mma. Mana mgbe nsọpụrụ adịrị ya, anyị ama nnuzi dị ka esi anụ mgbe mbụ, maka mgbe mbụ ịnụ adị dị gị chụọ gị otie gị ife ịkpọrọ ịna ọkachakwa m ịkpọrọ ụmụ gị na-alụ, ọ sị gị mgbe ya kere gị di ịkpọ ụmụazị wee jere, so kpọnakwalụ di gị ụmụazị. Anụ nwaanyị tụrụ ime mụọ nwa, ịtụrụ ime mụsị nwa ọba ndị na-eghị maka ije kpọrọ ụmụ gị kpọsara onye ọzọ, isikwa ebe ahụ kpọkwaba ebe nna gị kpọrọkwa ụmụazị n'akwa, ịnalụkwa ebe ahụ etikwa gị igbe. So ọnya ka o ji wee dị mkpa na anyị na-enecha anya, o nwere nke dị mma nwee nke adịrọ mma. Efe nwa na-ekwu bụ ịbịa n'obodo ọfụ, obodo abụrụ obodo gị, dịka atụ nwaanyị si wee nọdụ n'obodo anụnwa, ịrọlụ nke dị mma na ya, iwelu nke dị mma na be anyị, doke ọnya ọnụ, rapụ kene nke iji wee megbu ka ọ wee bụ na gị nwa ịbụ nwaanyị na-achị onye ọbụla nye anya. Ife dị mkpa bụ happy family, ụmụaka amụrụ ka azụpụta fa mmadụ, ka enyefa good education and good living. Ụmụ nwoke unu mụọ nwunye unu mụọrọ ụnụ nwaanyị biko love the children. Ọ dị mkpa, nwaanyị bụ ife, nwaanyị will bring you peace as well. Ọ ga-ewetakwala gị so much. And I tell you something, ndị niile anwa mụrụ nwoke ọfanwa bụ during the old age arụgo ọnwụdị nwunye na nnedefe anya, because anụsịa nwaanyị kpọrọ nwunye fa jewalụ. Mana ndị mụta nwaanyị, be sure that you're going to get a very good old age care. Care home, they will look after you, and this is a fact. So who goes on nyanwa biko une enemies na nwaanyị dị mkpa, and ụmụ nwaanyị biko sọpụrụ unu di unu, une bie n'ọfụma ka wee zụọ ụmụaka, zụta afa ife. Very important. Onye ọbụla pụtara nwaanyị biko send them to school. Anyị nwerozi nke na nwoke ka nwaanyị dị below. Onye ọbụla nyenufa ofu ndụ ahụ ka anyị ncha nwere, nyenufa opportunity to study and grow. Thank you. Ndị be anyị daalụ nọ. Thank you so much. Barrister, any round up? Ana m ekene gị ihe nchọ ka ntị n'okwu a bụ another innovation, maka na enwee ihe oyibo mekwalụ culture anyị o ji wee makarịsịa. Ọ bụrụ na anyị lụtalụ mgbe na-etere aka, a na-agwa anyị na nwaanyị enwero ka a ga-esi wee kebe ife na omenala kenyetụ nwaanyị from her deceased father's property. Ife abụ ife na-enye nsogbu, bụrụ ife na nwere mee ụmụ nwaanyị ha na-atụ alịlị kedu ife ya ji wee bụrụ nwaanyị. But na kịta anụnwa enwego ikpe ekpelụ. It moved from the High Court to the Court of Appeal, from the Court of Appeal to the Supreme Court. And the Supreme Court gave a locus classicus decision, which is to the effect that now a girl child has a right of inheritance in her deceased father's property. So anumayo kainyaka we kwanito umuwae makana. Once you train a girl, you have trained a nation. Yes. Thank you.
Thank you, Barrister. Daluso. Thank you, ma. Biko gabanu n'iru. Barrister. Okay, thank you so much. Auntie Kate, thank you very much. Thank you very much.